Mama m na-achụ enyi m nwoke si ya na ọ ga-azụ ya n'akwụkwọ ma ọ bụrụ na ọ kwere. Hei! Enwere m enyi nwoke mụ na ya na-abụ na-akwụ, mana ọ na-abata be anyị o. Mama m maara maka ya. So ọkwanụ ya, anyị na-akwụ. Mana papa m wee nọgide bido maghalịba na-efegeli too much that na mama m maara ife na-emene. According to mama m, maka na mama m na-agwazi m ife mene mgbe mụ na ya na-abụkwubesịrị maka ya. So ọkwanụ ya, papa m wee bido fegelibe na-ebugheli ụmụ okolobịa. Mana before bido na o nwere nwa okolobịa ọzọ na-anụ nwaanyị na-efegelini. Since ya na the guy bido kwụba ka papa m bido fegelibe. Mama m wee malụ ịbagolo gwanụ ya okwu ọjọọ. Nwaanyị afọ ya na di eso na-efegeli wee kpọọ mama m wee sị mama m ma ọkwa ọfụgo ife die na di nyanwa na-eme. So mama m wee sị ya yes na ya afụgo, na ya dị surprise. Na ya na-asị ma emesie ka amalị ka ya si agwa gị ma di gị ọ na-emekwu like that. So that woman wee gwa mama ya wee sị ya na ọ dị ebe ihe tinyelu di nyanwa na nkwụghalị, nọ ife die na-eme since and na onye ọbụla ya na ya na-abọ bido kwụba na ọ ga-etinyekwu ya n'ịchụ nwaanyị, nọ ife ya na ya yalị ya. So na ya na-ebe eti ya na di ya achụbago nwaanyị and o nwere ife megide ka ọ kwụsị olesi ma ya na di ya osele okwu maọbụ in fact na ọ introduce gị ebu na o introduce gị nọ ife ọ na-eme, nọ ife eji malị ya. Ịghọtago? So mama ya wee jụba ya wee sị ya ka ekwe n'ife a ga-eme. Ọ sị ya na o nwere ife ọ ga-eme o, na the only thing na ọ ga-eme bụ ya ji eche enyi nwoke nke ya ka ya na ya na-akpọkọba. Nọ ife nyanwa na-eme maka na ike ya ji ayọdie ya kwụsị o nke a gwụgie. And na ya chọrọzi ya na ya ji nwayọọ mechetara onwe ofu ezigbote enyi nwoke ya na ya na-akpọkọba. Mama ya wee sị ya biko kedu ebe esi afụ dị enyi nwoke. O wee sị anya gaba na gym, ọ pụta ụtụtụ ya kwado ya bịa ka fagaba gym. Elu ebe afụ na ụmụ nwoke jụrụ eju. Ịghọta kịta na onye ọbụla laikiri ya ga-ebido gwa bia okwu sị anya trim kwuo onye slim to obele ka o bido dụba happy na ọ nọkwala na chebe mgbe di ga-echegedi na obi ga-agbawa ya. So mama ya wee kwalụ. Mana mama ya bụ onye ifele and na ife anụkwa bụ the first time mama ya chọrọ ime ụdị ife anwa according to mama ya. Si ọkwanụ ya. Mana ife bụ ezi ya ji wee kọbala anyị akụkọ ya na etu ya si wee malụ bụ na mama ya wee chọkata ife ọ ga-eme ọ mara o wee chebula enyi ya nwoke. Enyi ya nwoke wee bịa ife ya mama ya wee kwụsị ya wee jụba ya wee sị ya kedu ma o nwee future with nwa ya nwaanyị ma ọ chọrọ ịnụ ya according to enyi ya nwoke. Enyi ya nwoke wee sị ya mba na ya adịbe ready for marriage na ya ka na struggle. O wee jụba ya wee sị ya ma ọ gụrụ akwụkwọ. Ọ sị mba na ya gụrụ akwụkwọ mana nọ maka na ya furu ego ọkwa ịghọtago. So mama ya wee sị ya na ọ bụ na ọ ga-ekwe ebe ọ bụ na ọ chọrọ ịnụ nwa ya na o nwere future with nwa ya na-egekwe o. Ya dropụzie nwa ya afọ ka ya na ya na-abụkwụba. Ọ bụ na ya na ya na-abụkwụbazia ka ọ banye school ka azụba ya n'akwụkwọ. Akwa ifugo. So enyi ya nwoke wee sị ya ka ya chee ya eche. That day ọ na-alụ the guy nọmba ahụ that day. Si anya nye akaụntụ nọmba ya ka ya send eli ego according to the guy na the guy ekwere nye akaụntụ nọmba. The guy wee na wee besie ọ na-akpọzi ya na phone. The guy wee sị ya na ya chọrọ ime nne mee nwa na ya nwee iwu na be nne ya na ya chọrọ. So the guy wee bịazịa wee gwa nyanwa wee sị ya na ya mara na mama ya na-eme ụdị omume ịghọtago ụdị ife anwa. So the thing wee bido sebe ya na the guy okwu maka na mgbe the guy kwuru ha na ya rigoli ọkwa bịa na emerụ dị expect kpalịsịa this guy. So ọkwa na anya wee nata cheketa ife a ga-eme na ya mụrụ. Enyi nwaanyị wee sị anya jụọ mama ya. Ya wee confront mama ya wee jụba ya. Mama ya wee bido wee kọba na o bidogodo gọba akụkọ
gụkọtazie agụkọ ya wee sị ọ chọkwa ka akpa enyi nwoke ka ekwuo mami a wee kwalụ wee bido wee gwabịa wee sị ya na nna ife papa gị na-eme na sinsi afọ na ọda emechizili anya ya chọrọ ịdụ hapi ya wee sị ya iwe chọsị ịdụ hapi nwere onye ọzọ ifuru nnọọ enyi m nwoke ịghọtago and bifo nke eme na anyị na-adịga anyị esebego ezigbo okwu ọsị m nna ọkwanye ya ka a gbaziala ya na-akpọ dịga anyị na-arị ya anya biko ya gbagara dịga anyị si ya mba na ya ịchọrọzi inwe anything to do with such family ọsị m nne ya wee jekwulu mami ya wee sị ya na ọ ga-akpọ the guy gwa ya na ihe ya kwuru na ya just chọọ test ya ịghọta na na ya eminyere mami ya wee sị ya na etu a si wee gwa the guy na the guy mana ya minyere ya wee sị ya still na ọ ga-akpọ the guy apologize ya mami ya wee jụ ọsị mana ife duzi n'ihe a bụ ihe wutelie so much bụ na mami ya gwara ya ife papi ya na-eme which wutelie so much mana ọ dụrụ enough nyanwa ije gwaba enyi ya nwoke ọ bụla enyi ya nwoke ka ọ fụ nọ na ụmụ nwoke niile na ọkala isole enyi ya nwaanyị jebe jin jee chọba ma ọnwụ na ọ chọ adịna sinsi afọ na o nwere ụdị anya ya ji afụtazi mami ya ya wee na-eche ma ọnya gwa papi ya ife mami ya na-eme regardless na papi ya na-akwụghalị tu akwa ifugo ike gwụrụ ihe ngwalụ the very girl na-akọrọ m ihe asị m ya nne ya sị m esi a ọ bụrụ na ọ ga-ekwe gị eche enyi nwoke ọzọ yes iche enyi nwoke ọzọ mgbe ụfọdụ some disappointment na-atọ na ọ bụrụ blessing abụghị ghọtago chukwu maala ihe a ji wee mee o mana ịsịkwa maka advice agịgị ji ịgwa papa gị ife mama gị mere ma mama gị ife papa gị mere whatever n'eziokwu eziokwu n'ifugo na ma papa gị na-epush nye mama gị into this mana asịrakwa m na ọdụ mma o mana ọ bụrụ na ị ga-ebunwu ịgbasa your family maka na etelu ugbo etelu ose na ama nkọzi dị ife mama gị mere maka na dịga ya adị abịazibe unu mama gị nwere ike gọba agụ mana ịgbago na papa gị ga-agbalị iru fana abụ ewelie enwebe nsogbu ọ bụghị ghọtago biko ọsọ ọgwa amụsị m na mami ya si a na ọgwa papa ya ịghọta na ya dụ sure na ọ ga-adụ proud na-ekwu na onye anwa gbasa this family amụrụ m ife m ga-ekwu mana ọ dị ntị njọ na gị bụ nwoke ga-ebido kobe ịkpa na be gị nwunye gị mara na ị na-eke ịkpa wee gwa gị si gị ekozi na ịkpa eju na-ekue to the point na nwunye gị maara na ọnya nọla ana na-ekiri gị ka ị na-eke ịkpa ọ dụghị nnọọ oke idufilie comfortable ma gị ịmagolo na-eche na nwaanyị aka ọ bụ na o nwere ife ọ ga-eme nna ụfọdụ ndị mmadụ nwere ka fasi akpa agwa mgbe ụfọdụ ị na-eme ife iche nọọsọ nwunye gị ka ị na-eme ma iche nọọsọ di gị ka ị na-eme ịma mma na ọ na-eme ụmụaka affect ọjọka chai gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme anyị kwazala m aka tụso ozi a kolu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ